Are you talking to me? Or Kenagwa? Or Bum Kenagwa? Inagwam? Who are you? Onye kebo? Onye ka ibo? Ibonye? Ibonye? Who do you think you are? Onye ki chere nebo? Onye ki chere nebo? Do you know me? Imara onye mbo? Imara onye mbo? Imakwa onye mbo? Imakwa onye mbo? Do you know who you are talking to? Imara onye na-agwa okwu? Imara onye na-agwa okwu? Mobo imakwa onye na-agwa okwu? Imakwa onye na-agwa okwu? Do not fight. One love. We are just learning. Ngwa kemesa.